Ndewo na ụmụ Igbo ndị ọma, afọ m bụ Amakekwu. Abụ m nwanne ụnụ nwaanyị so na ndị na-akwado ntọala ọdịnala na omenala Igbo. Ndewo. Tata bụ 29 October 2025 n'ọgụ afọ ndị Bekee, n'ọgụ afọ Igbo. Na n'ọnwa anyị. Ndewo. N'izu Igbo taa bụ Orie. Anyị kene Chukwu Okike na mmụọ niile ya na okike na-alụ ọlụ, na mmụọ niile nọnyere anyị. Mmụọ nọ na be nna anyị, mmụọ nọ n'ukwu nna anyị nọnyere anyị. Mmụọ niile anyị na-ahụ anyị wee biwa ferikakwanụ. Anyị ekene fa ncha niile n'ụbọchị taa na ọlụ niile fa na-alụ na ndụ anyị. Ndewonụ. Nkụzi nji bịa taa bụ aja. Obele aja mmadụ nwere ike ịchụ na ife jide ya n'ọnụ. Aja na-achụ erika. Ọ bụrụ aja niile ka ị ya akpọ dibe ya chi ọlụ ya, nwa ife ga-emela onwe ya ka ụzọ gị wee mepee, dịka na ọ bụrụ na ife jide ya n'ọnụ, jide ya n'akpịrị, ị ga-enwe obele aja enwe ike ịchụ nwa. Ka mmalụ ya dịka obele atụ. Ọ bụ dịka na o nwere ọlụ ị na-achọ, wee kpọọ gị interview, agbago ya interview maka ọlụ anwa, ma ọ bụ na o nwere afọ echi ibido, ịchọ dịka ikpe ile ọma, ịchọ dịka ka ije dịka bank nata ego wee bido afịa, ma ịchọ ka mmadụ gbazinye ya ego ka i wee bido afịa, inwe obele aja inwe ike ịchụpụ na mmụọ ka e wee ka i wee emepele ya ụzọ maka iru ọma. Amalụ ya ọdụ. Anyị ma na ife kacha mmadụ mkpa onye ọbụla a mụrụ n'ụwa bụ nni ọ ya eli, akwa ọ ya eji ichi arụ, na ebe ọ ya edobe isi ya. Onye bụ ife kachasị mkpa onye ọbụla chọrọ n'ụwa. Ọ enweta ya wee chọbazie mmadụ nwee ife lijigodo afọ, nwee ichi nwe arụ ya, nwee ụlọ obi, o wee chọba dịka ịgba moto, maka ịgba moto nwee ike ịbụ luxury. O soro na basic necessity. Okay, so o nwere ndị bịagasịla ụwa nọ na-enwere ụmụ ife anwa, dịka na-enwere basic need, dịka ndị na-ayọ ife na afọ ya dị enwere ike afọ ife na-eli. Ụfọdụ na-alarụsị n'ilo ya ife ụdị ndị anwa. Anyị nwere ike na-afụfa dịka na o nwere ifefe nwe, mana o nwere ifefe nwe, mana anyị ada afụ ya. Anwe mgbe m kụziri maka bridge, mmiri mgbọrọgwụ mmadụ ebe mmadụ si gafee ewebata n'ụwa. Onye ọbụla na-abịa ụwa nwere ngwongwo obu ọ dọba na mmiri mgbọrọgwụ ya, mmiri o si wee bịa ụwa. O nwere ngwongwo obu. Ụfọdụ ndị mmadụ ngwongwo vabi fa bụ ife fa ga-eji wee bịa ụwa. Fade o nwere ike fama yuzu nwe ya fadị bisi ụwa mmụọ. Okay, so ka njelo dịka ndị a na-ayọ ife malụ ya atụ, dịka ọ nwere onye ma ka fa si gbe enwe fọ onwe fa n'ọnọdụ fa nọ, dịka ndị a ifo na-ayọ ife, dịka n'obodo a nọ. O nwere ike ọ bụrụ dịka ifo ndị homeless, ụfọdụ na-abụ drunk, mmanya ka ọ ṅụdo ọmarọzi onwe ya, ọ na-alarụzi n'ilo na-ayọzi nri. Kasị ife dịka alcohol abuse, efuzi onye nwa dịze homeless, nwerezi ife ọ na-eme atụka nna amalụ. So ifu dịgo ndị a dị homeless na-alarụ na nwụrụ dị ike, ọ bụrụ na mmụọ fa nwere ike ịbụ ọgaranya, mana ife ọ bụrụzi ife na-eme n'ife ya. Ifuru dị ndị anwa fe na-achị ịkọwa bụ na o nwere ife fa ji bịa ụwa. Fa ka na ibu fa bụ property fa bụ ife a ga-eji dịka ọlaedo, dịka gold, kpokanya gold. Ọ mmadụ yi jugoro afọ wee ibe gold o ji bịa ụwa na ọka dobelu
dị somewhere in the spiritual realm mana o nwere ike use ya because ọ bụrụ ife dị mkpa ife dịgo dị mkpa bụ nri ọ yeli so ụdị ndị a ife jide gị na akpịlị ife dị gị mkpa rinne ụdị ndị a nwa dị mma ije nye ife ọ ajakwa ife ya eme bụ iweta dịka akụwalụgo ngị dịka ife jide gị na akpịlị ife dịka mkpa ọ bụrụkwa ya dịka echi gomoto ije gbabucha ogbarịa mba ife ọbụla ji gị dị gị mkpa rinne ịma na ọ dị n'akala gị na ọ dị na chi gị dịka ife ọbụla ihe eji wee fụ ife ị ga na-eli dịka na ị na-achọ ọlụ ma ọ na ịchọ ibite ego ka i wee bido afịa ma ọ ịchọ ịyọ mmadụ ka onye ya ka ibido afịa something like that ihe eji fụ ihe eli inwe ike ife ekwesị imebụ dịka ụdị aja inwe ịchọbụ na ikwesị iwere dịka ego ikpekwasị ego ekpele na ego ahụ ihe ọchị gị ihe ọchukwu siwa biko na ego a na-aja ka echi dị ajụ na ife dị gị mkpa na ọkwa na interview a na ịchọkwa ka afa meghele ụzọ ka iru ọma ka ị na-ayọ na ego a na ihe eje weli ya ga-eje nye n'ụzọ ndị na-enwere ka ọrịa ndị na-achọ iva ya eli ndị na-enwere iva na larụ na ife iji eme bụ ka eme ya ụzọ ihere nne ụdị ndị anwa ego anwa fakene ya nalụ ya nwa ife na-eme na mmụọ a na-amarọ ife na-eme na mmụọ a na-amarọ bụ fanara anaghị maka ife dị iva mkpa bụ nni mgbe anwa maka onye lie nni o wee dị ndụ onye dị ndụ na agbamoto na-eyi gold ya na mmụọ a ga-enwe dịka ife dịka maka ya mebi exchange ife niile na-eme n'ụwa bụ exchange onyinye yi ada agba ka eji afịa ọ bụgodị na ọ ụdala ka iji bụ ibuje na-achọ ife ọzọ ọ ilesi ụdala iwele ego gị ka dọla were gị jekwele ife ịchọ ihe niile dị n'ụwa bụ exchange idere na-enye gị ọ ife na-eme so inyefe ụdị ife akpesị ekpere anya ya ife ga-eme na mmụọ ọbụla alie nri obi dị fọ mma na chiva nwere ikike ije n'ife fa dobelụ fa ga-eji bi ụwa fa na-enwere ike ma chifa amagoda fọ nwe ike fa ọnọdụ fa na ama nweziri ike ma ọ fa na-enwere ike ma ọ na-adịrọfa mkpa mgbe ama chifa nwere ike irelizeli gị ya onye eme the exchange na mmụọ wee nye gị something ọ ife na-eme mgbe niile a very interesting trick onye a melụ ịchụ aja dị mkpa ị ga-afụ dịka obodo a fada eje ụka ndị na-adị eje ụka befe erika mana fa na-achụ aja maka fa na-achụ fa nwesịrị ife a na-akpọ dịka charities like mụ nwe charity nọ ya fa nọ na cancer research fa nọ na charity dị iche iche charity dị iche anya mgbe fa ji emeka charity fa nchi ahụ onwe ife ji eme ya giving fa na-enye fa fụrụ na mgbe ọbụla emebe ife ndị arụ na-ayọrọ fe enye charity eji onwe ndị charity ego ọpụrụ anọfọ ụgwọ ọnwa charity ego na-aba na charity ana m emekwe so fancha bụ giving ọ na-emepe ụzọ so ọ bụrụ onyinye niile ka na-enye n'ụlọ ụka fancha niile ihe afụ a lot of ndị ọgaranya fada eji ụka fada mana ego ara akọfa onwe maka gịnị fa na-enye ndị na-emekarị akwa ifo ndị na-akpụ isi anyị fa na-achụ aja rinne fa na-enye onyinye rinne fa na-enyekarị inye enye iwu bụ na inyere na-enye ya na-eme exchange na mmụọ ndị na-eji okwu n'ụmanụ na-asị na it's better to give than to receive all the same principle okay nya ka anyị na-agba mbọ na-enye opportunity na-enye onwe ndị anyị ka mma udo nwere ọnọdụ mmadụ nọ n'ụwa ịma mfụ ndị ka mma fụ ndị ka gị mma nya anyị ga na-enye onyinye ife niile abụrụ ije bụrụ ndị ichie nye ndị ichie no aja ụdị aja bụ aja ikwesịrị ịdị na-achị mgbe niile oge niile na ndụ anyị na ụmụnne m n'izu ike ọzọ o nwere m ga-akụwala unu m ga-ewetakwa ife gbasara aja nwa ife m ga-eweta dịka ife megolu mụnwa ka m ga-eji welu kụziri unu ya dịka my own experience ndị wee mata ọ bụrụ ọsọsọ ndị be anyị mba niile religion niile tradition niile ife faji aja
onye na-emepele onye afọ efụfa afa bụrụ nnukwu mmadụ ajaba na-achụ so ejisi ka ị ga na-achụ aja ka ọrụ na god ọ ga-enwe ndị nọ n'ụzọ ịka mma ndị agbata obi gị ka mma ka o nwere ndị ka gị mụ nwekwa ndị ka mma na ị ga na-enye mgbe niile ụmụnne m ụmụ Igbo ndị egbonụ ọ ga-adịla anyị mma na eke na orie na afọ na nkwọ asị m ife niile bụ ife anyị bụ ụmụ Igbo tinyere aka n'izu a ife niile bụ ife dị mma ife si na chi anyị asị m na ọ ya agala anyị na eke ọ ya agala anyị n'orie ya agala anyị n'afọ ya agala anyị na nkwọ ndị ewo na ụmụnne m ọ ga-adị na mgbe ọzọ mgbakọ mesịa